Oito dele Jesu. Tata boka nkiri na anọ n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ n'arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha na-ajụ aja Maasị tata. Na aja nke Maasị tata Pọli ihe si aba n'ezinụlọ ya na-enye Chineke ekele na-asịkwa happy birthday na-ayọ ngọzi Chineke n'isi Josephine ihe si aba. Dedeus ọnwụ na nwunye ya na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche. Oge ugbu a ha na-elote ọgụ arọ na 19 ha ji wee bụrụ di na nwunye wee na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ha. Bọni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekele n'isi ezinụlọ ha niile wee na-ayọkwa maka ngọzi niile Chineke na-enye ezinụlọ ha. Tony na Ịma Ike Budu na-enye Chineke ekele n'isi Somadina Ike Oje na Richard Oje ndị nke na-elote arọ asatọ ha ji wee bụrụ di na nwunye wee na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Skola na Greg Ọgamaka ndị nke na-eme mmemme ọgụ arọ na 30 years wedding anniversary. Greg na Skola Ọgamaka na-enyekwa Chineke ekele na-ayọ amara Chineke na odudu ya n'isi ezinụlọ ha niile nke ka nke oge ugbu a Skola na Greg na-elote ọgụ arọ na 10 ha ji wee nụba di na nwunye wee na-ayọkwa ihe niile ha bụ n'obi oge ugbu a ka Chineke duru ha na-aga na ya. Ịma Ike Budu na ezinụlọ ya na-enye Chineke ekele n'isi Maria Goretti Ngozi nwanyị n'ijo ka Chineke na-agọzi ya na-edu ya. Greg na Skola Ọgamaka na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche ka Chineke si wee nụ ekpere ha ihe ha na-ayọ were na-emekwanụ ha ya wee na-ayọkwa ngọzi Chineke ka ọ na-abawanye. Greg na Skola Ọgamaka na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ada ha nwanyị Onyinye Ọgamaka onye nke etubere ugo mmụta n'ụlọ akwụkwọ. Greg na Skola Ọgamaka na-enyekwa Chineke ekele na-ayọ amara Chineke ngọzi ya na odudu ya n'isi Richard na Somadina Oje oge ugbu a ha na-elote arọ asatọ ha ji wee bụrụ di na nwunye. CY na Meg Omakụ na-enye Chineke ekele na-ayọkwa amara Chineke odudu ya na n'isi ya n'isi Greg na Skola Ọgamaka ndị nke na-elote ọgụ arọ na 10 ha ji wee bụrụ di na nwunye. Bọni na Uju Ezechukwu na-enye Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke n'isi Greg na Skola Ọgamaka oge ugbu a ha na-elote alụmdi na nwunye ha ọgụ arọ na 10. Skola Ọgamaka na-enye Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Josephine aka metalụ oge ugbu a ọ na-elota mgbe eji were nwa ya.
ezinụlọ Fondo na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Frank na George Eze na-ayọ maka mkpụrụ obi Virginia Adaobi Nwekedụkọ. Linus na Rosa Ama na-ayọ maka mkpụrụ obi Olivia Ama, Chidimma Ama Echewo. Linus na Rosa Ama na-ayọ maka mkpụrụ obi Olivia Ama, Chidimma Ama Echewo ọlọ. Bon Davis Ofebu na-ayọ maka mkpụrụ obi Ibe Akalam Hamilton Ofebu, Susanna Ofebu, Rose Ofebu Ọnụọha, Regina Ofebu na Rose Ogike. Ịma ike bụ na-ayọ maka mkpụrụ obi Godfrey Icho, Catherine Icho na Kajeka Icho. Bene Uche na-ayọ maka mkpụrụ obi mama ya Felicia Uche. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ kpọpụtara, ka mkpụrụ obi ndị niile kweru gara aga. Onye isi nchụaja na aja nke masị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị n'okwukwe jekọta ọnụ na ukwe.
Lee ihe onye nwe anyị Chineke kwuru, ha bụ
onye nwe anyị ruo mgbe ọ ga-egosi anyị ebere ya. N'ihi na mgbe m na-adịghị ike n'anụ ahụ
m nwere ike na mmụọ karịa. Okwu nke ose bụ Guys, kita makan, kita malu, let's enjoy.
ọwụrụ mmadụ niile ọ ụfọdụ maka na enwere ndị bụ a na-adịrọ mma enwere ndị bụ ọgbakọ ọbụla ha ejiri na ya ọ na-afịa afịa o nwere ofu ihe na-ejere anyị aka na ọgbakọ anyị nwa ebe anụ anyị na-awụ ịdịkọ n'otu anyị mere o nwere na-agbanye ofu gbasị pụta mmadụ ya ahụ one of our secrets, our unity. They can go to the community in Los Angeles. It's not like I'm not about no, and I'm actually on they will go far, they will go places. All weekend, every Monday, every night. I got it. It's a little while in the evening, body. I'm going to go to the Tiani. They all night for the wine. Now, back I can do Los Angeles. Or the go to each eye. My God, I was working on back to them. It's visualized. Oh, but I'm I see again. Whenever you be able to whenever you when I about the one kind, I got to look at our kind. Otherwise, no good teaching. Groups need I know. Okay, I didn't see. Mama, I want to play music now. I see again. N'ụbọchị ihe ọbụla ga-ebute nkewa na mgbasasị n'etiti anyị. So, Chineke wee na-abụ na nwa Ezikiel na-ekwu ihe ga-echefu n'iru na enwere ndị ga-enye nsogbu ka ị mara mama n'oge na-ekwu oge ekwuru ihe a nnukwu nna ahụ even the people are just na nke ka nke bụ na ọ bụ eziokwu na ụfọdụ agaghị ege ntị ụfọdụ ga-abụ ndị ekwe ekwe dị n'etiti ndị mmadụ mana gazie ya ozi ka fa wee mmanụ na onye amụma na-egide nọ n'etiti fa na akwa fa ha agaghị asị na akwa ya ka anyị gaa zitere ha ozi ọma ka anyị gwa ha na chi anyị ya mma ọka mara akara onye ahụ agba dịka nwatakịrị na-eto anasị ejebe akwụkwọ gụba akwụkwọ ọ bụrụ na ịgụ akwụkwọ ekwesịghị agụ jee mụọ ọrụ aka ka iwe ihe ga-eji wee mee gịnị wee dịrị onwe gị aka ọ gaghị asị agwa ya maka na okwu n'oge o nwere aka nri ọ na-ebute nsogbu ma Chukwu ekwe na oge ahụ si o kwesịrị nweta ọ na-eri maka na mmadụ nwere ọfụma o bidozie ịchọ onye a ga-ata ụta ọ ta ihe na ụlọ ọta ndị ehihie ma ọ ndị ekwesịrị ime ọjọọ dị ya otu ndị a na-anọ na Vlestudia apụta ụtụtụ abụọ jee ebe zigbara ịnọ mkpọgụ jee na joint ebe a na-eme like maput ebe a na-eme nri anọdụ ebe a na-eme gịnị a na-asa isi moto na-agbafe esi ebe a ka a na-eme mana oge matara anụ ebe a na-eme ya mana oge matara ya anụ ebe a na-achọta anụ nwere onye ga-ebibiri ya gịnị sọplọs maka eze ebe awapụrụ onye ga-abịa apụta going wide or going in ya ha ga na-eme day in day out because ọ bụrụ na o nwere ọrụ aka ebe ọ na-apụga o wee bụrụ
ime edo na maọbụ na-alụ mekanik ọ bụ ụtụtụ ụjọ ọrụ maọbụ onye nwere anya ọgwụgwụ ọ bụ ụjọ ọrụ ọ nwere ihe ọ pụtara otu esi zuo onwe ya mana nke ịgbazi ihe ọ na-eme ọ pụtazie arọchi ụzọ na-achọ onye anyị ekweghị n'isi onye anyị ebere wee bụrụ nsogbu so Chineke wee sị isi ike na-aka obere nsogbu mana ka o nwee anya na akwado onye ahụ na akwado ya na akụziri ya okwe ọ dịrị ya na mma ọ bụrụ ezigbo ọ gaghị asị na agwara ya wee bụrụ ihe ọgwụ nke mbụ abịazie ihe ọgwụ nke abụọ nke kasịkwa ya ma chịkọtara ọnụ ihe bụ ihe anyị kwesịrị ike ịtọ anyị nwere ike isi wee na-eso ya ma bụ nsogbu nke si na mmadụ apụta n'ụwa Pọl ya sọ wee sị na ya hụrụ onwe ka ya si amaneji ka anyị si asị ya hụrụ ka ya si eme weda ma ọ dị mma ma ọ dị njọ na ya na-enweta ike site na Chineke bụ onye na-agbaghị ume na ya ma ka esiri na ya erijuru afọ ma agụọ na-agụ ya na ya nwekwara ka anyị ga-esiri na-aga n'ihu ma ihe ndị ahụ nke a ọ bụ nke ọzọ na ọ bụ site n'ike si n'okwukwe na ntụkwasị obi ya nwere n'ebe Chineke nọ ọ bụ ya na-agbaghị ume ọ bụ ya ka ya ji wee na-aga n'ihu o wee bụrụ ofu ihe megidere anyị aka dịka ndị kwere ekwe okwukwe anyị na Chineke bụ ihe na-agba anyị ume ọ kachasị mgbe ebili mmiri nke ụwa ebugharị anyị o sitere from mmadụ ositere ebe ọ bụla o si bịa maka na asụsụ Igbo so that na life is not a bed of roses ụwa na mgbe ka ọ dị anyị gwa asị na ụwa anya mmiri nke a so ihe bụ anya mmiri bụ ụwa mana site n'ụtaka nke Chineke bụ ụwa anyị nwere ka anyị wee na-aga n'ihu ka Chineke na-edu anyị na-agbaghị mgbe dị ncha onye bụ anyị banyere ọgwụ
nzọpụta nke dị n'obe Kristi anyị arịọ gị dị nwere ọnụ. Maka mba Amerịka na mba niile dị n'ụwa, ka mmadụ niile nwee ike ikpere Chineke dịka okwukwe ha si dị na-atụghị egwu ọbụla, anyị arịọ gị dị nwere ọnụ. Site na amara Chineke na-anabata ndị ogbenye n'etiti ha, ka ndị jehiere ụzọ laghachite azụ n'udo, anyị arịọ gị dị nwere ọnụ. Chineke bụ zam zam zam. Maka Eucharistic Congress, ka ọ na-akpalite ịhụnanya ọhụrụ maka sakramenti nke ebe ịchụ àjà na ndụ ndị Katọlik na mba Amerịka n'ụwa niile, anyị arịọ gị dị nwere ọnụ. Chineke bụ zam zam zam. Maka onye ọbụla n'ime anyị, site na amara ka anyị na-aghọta Kristi mgbe ọ na-abịa ebe a n'ụzọ dị iche iche ịkụziri ma gwọọ anyị ọrịa, anyị arịọ gị dị nwere ọnụ. Zambo zam. Chineke bụ zam zam zam. Maka ezumike mkpụrụ obi ndị kwere gara aga, ọ kasị ndị afọ ha dị n'akwụkwọ ekpere anyị, ka Chineke mere ha ebere ma nabata ha n'ala eze eluigwe, anyị arịọ gị dị nwere ọnụ. Chineke bụ zam zam zam. Ebele ka anyị ọzọzi Chineke mba anyị ga-adịra n'obodo obodo. Ịjarịta ka anyị na-arịọ site na Kristi Onyenwe anyị. Ka anyị ga-anọgide.
Ndị nchụaja nọ
Kaya kita bermain, kita kuda.
onyinye nyere anyị n'oriri nke a ebula biko anyị ga-arịọ gị mee ka anyị nara onyinye nzọpụta nke a wee na-eto gị mgbe niile akwụsị akwụsị site na Kristi Onyenwe anyị. Second collection, kita ndosha gagare ike envelope maka second collection, Peter Spence collection, obiakane beba nebe niile da n'ụka niile na jide asịsani aga eke envelope aga esia aga anakọkwa ya ndị adịrọ nkwadebe maka ya tata nwere ike were nke nama imezie ya n'ọnụ weta ya within the week ọ ụbọchị ụka ọzọ weta ya inwere ohere ahụ ka ha na-eke ihe anyị ga-ama ọkwa na-aga n'ihu. Ndị ọka Sabbath, you have your meeting, all the servants and their parents, Abasa Ozubo, Onujelo. I will virtual the academic information in and I will be working in the mountain day each decade. Again, the general information about virtual. Naturally, Passaria, America, or Marzi, Rossi, who followed on the dry young I think was so called or Gapo. The two against the confirmation candidate, let the total back on my confirmation. Kai the total get out of the either part of the world with them, what is it? January next year is Nagan Royal. If I look in Pago, you would have Pago. Living Natago, really, no, Lugore, take confirmation, no high school, Hawa, the Banana, having whatever, the September, if you don't class here. You know when you get from Mrs. Mary Mark or the Banana in a package. Beatrice is going to lot of the Miami has been big. What I buy in one cake. Young people here, 1 year, 1 cake. When they put that you put that on a lap, I got karaoke about a Friday. My boy, he got 17 there. We got the 12 noon. 12 noon. All we got to do is here. Didn't even when we came here, up to 12, or 7 p.m. Oh, yeah, when this is an hour, no, 7, no, maybe I don't care about a Friday. In Ghana, 12 noon, I get you with here. Coloca a faca na direita da cara, união por outro. Niente snack l'auto, spalano qui il signor Brodiano. Junior brother, younger brother, attaccano qui, voglio che la uno mamma da qua, non la funde di una. So, when I have I wear all guys here, and all the the last year so, when I came home, on the go for a we could have a message to I make I say, my joke, when I go, no, I say, then when you guy in because I can
Youth Day, Isu Kanababa, 7/21, July 21, Gabi Youth Day, Kai Policy, where the Tequanoma Cos Kai Thanksgiving Bazaar, Then after Makia, and they say, I am not one kind of money like unless otherwise said, Manoma August, 4th Sunday in August, 2nd Sunday in August, 3rd Sunday in August, Babogana, Utuni, or whatever, is a Luna, or State Job, Budok, Kai, whatever, Babogama, Kai, Bambo, Kenechi, whatever the Penny, Yakan, Kalaman. Kita isi, ubah suka gara-gara menukan nama botol. Ayam mainan, maka tu terima ini dari ikusan. Ayam terima, waktu terima yang tu kesi weje, nukai si weje. Ayam terima rumah, ini Los Angeles, amanah ada, ya pada rumah. Los Angeles is great, and now also I am a bit more. Grace is when the guy comes, he goes to the car also, goodbye. I am a very boy. My Anna was good. News when it was not that day. So let's see, June 26 to June 29. 2025, the best program. So, Kai Japan, they get Chicago, 90-something of us. Okay, I am one of my partners. I am what is the old Kai Japan Houston. Get out of my furniture. Only one Puna. Oh, my guy. Nahap kalek hanya rumah kalesa rezongoe. God is good all the time. So, new time, I am proud of them. Time in 1990, on that one, and the first ever Igusa Musical Festival. And everywhere I acquire, where I went. Represent the line, how about first? I don't acquire as a home. Los Angeles chapter youth fire represent the line by first. I got a presentation. Open wire represent the line with the position. So, in case they want to carry a trophy in the West. The choir, or Bakara, you can assign me or I have a fashion parade, the first certificate in one kind. Jawalo certificate. Chinua Oko and Chinua Gongwelingo and Oko Chinelo only represent my the weight competition. Who got your medals? Makai get a trophy on church, and only your medals. And also I have your checks, and you're able to.
metụta anyị aka n'ọzọ. So biko parents ihe nna anyị unu bụ taama ahụ so anyị na-anọ na-akpasa ụka biko help on your children ka ha wee nwee ike na-apụta biko and ndị na-enye anyị ihe anyị na-ekene unu continue kwa na-enye na anyị ka anyị wee na-anọ maka ndị ekene n'ilo ha na-akpọte n'ilo mana ha ma na ha nwere nri na ha mesịa ha ga-anọ otuto dị ndụ Jesu. Nke ikpeazụ bụ o si dị anyị n'obi ana m akpọ ike azụkwa okoro ihe anyị ga-akpọlite nwere ihe ọzọ mgbe ọ bụrụ ka ihe si aga ebe ahụ o were kwe nkwa sị na ụlọ ọzọ ekwusa na ya ga-eme nke ya na ya ga-eweta ihe a na-anụ anụ ikwusa nke n'ezi ya. Not even one person.
Chineke na-agọzikwa anyị